igwe ozuzu abịa n'ikpe udo anya onwe igwe ogene ya ọwụ n'ego eze kitiri okpoko akwa iku ume ọmụwa jijiji igwe birikwe o eze m ekele m ichie nwanne m ekele gị ọkwanụ chi anyị chi ihe niile si na chi amamihe si na chi ọchị maka eze ọbụla chọrọ echi achị tịta ọfụma ma ọchịta mma ọ ga-abụ eze ga-agbara ndị obodo odibo eziokwu maka ọkwanụ ịlụrụ obodo ọrụ ka eze na-eme igwe anụmolu gị eze kwesịrị ịbụ onye na-alụrụ obodo ọrụ nwa m Ugeze ọsị gị bunye m ube kelee ya o nweghị ihe kọrọ n'obi igwe onye kọrọ n'obi eze ọkwa ube o ube ọ na-atọrị ọ na-atọ ihe ọ bụla igwe anyị na-enye nge ya ọwụ ngozi aga mara nke ihe kpọrọ ya ihe ọwụ ọ ya wụ ube onye racha ya katara ibe ya ihe ọrara ọtakịrị racha ya kọtara nne ya ihe ọrara nke ewe ahụ n'anya ekwe mmadụ ka mmụọ ebe nsukọta ọnya ka ihe dị ihe a igwe iche ekele m gị ụmụ nwaanyị obodo anyị gbakwutere anyị si na o nwere mmụọ nọ na mmiri anyị eji ọsọ gbara gawa My name is Smith. I'm a missionary. I come in peace. One. Onye na-ekwu n'imi o. Gaila anya. So gị kwuo n'imi. When na-ewo mmụọ, anyị achọghị ịma. Anyị wabụ ndị agha obodo a na-atụ egwu. A na-atụ anyị ndị niile n'obodo a na-atụ anyị ụjọ ha ma ya ama. Ka mimi na onye a. Ọ bụrụ na agụ m. Mana ọ gara aka mma ka ga kpọjiri onye eze ka ọ gwa ihe ha ga-eme ya onye mmadụ ka ewe mmụọ ka ihe bere eme ebe a ibere ka anyị nke ka ọ gịnị Long live the king. I'm a missionary. I come in peace. Keshi n'imi ekwu okwu. Lanya ọ masị gị si n'imi si n'ọnụ nshi kwuo okwu ịbanye n'ala ụgbọ anyị ndị agha m ejichiele gị nwekwa mgbafu ka nwekwa ike ịgbafu ọzọ ejichiele gị ngwa ndị agha ụrụ gbara ga gbachie ya n'ụlọ nga gbachie ya n'ụlọ nga gbachie ya n'ụlọ nga chagburu nwa hụrụ china na-achọ ọcha Diọma m biko ọ dịkwa n'otu arịrịọ m chọrọ ịrịọ gị eji m aha chi ala anyị na-arịọ gị achọrọ m ka ileba anya n'okwu gbasara nwoke a achọghị m ka ị were aka gị tinyela ọbara onye la onwe gị ihe o mere
ọ maka mmadụ ịnọ ya akwa mma kwara achọrọ m ka elebi ya maka anya ka m nwa jiri ele nwatakịrị nwoke a ọ dị m dị ka ọ bịara n'obodo anyị bụ ime ihe ọjọọ obi m na-agwa m ọ dịghị m dị ka nwe ihe ọjọọ onye avụla obi bịa ebe Ugoeze m anụla m ihe kwuru mana nsogbu anyị nwere n'ihe gbasara nwoke a bụ na anyị anaghị anụ ihe ọ na-ekwu yawa na onwe ya anaghị anụ ihe anyị na-ekwu onye na-anaghị anụ ihe ọ na-ekwu yawa anaghị anụ ihe ọ na-ekwu ka bụrụ otu ị ga-esi ama ebe o si bịa ma ọ bụkwa na ihe ọ bịara ime n'obodo a ma ọ bụ onye kpọtara ya ebe a ọ ya nsogbu anyị nwere n'ebe nwoke a nọ ama m dị nlo aka mana ọ ga-ehachi anyị ike amamihe Chineke nyere gị dị iche ama m na ị were amamihe ga tinye anya lee okwu anyị ọ nwere otu gị si enwe nkwule okwu nke were amamihe ga ahụ nọ uju ya lebata okwu anyị biko a ga-eji amamihe tinye ọnụ ebe ya n'anya mechie emechie were ọgụgụ isi mechie ihe niile mana otu ọ dị ugbu a ọ dị ka iburula ụzọ metawara ya ebere dị ọma memekwara na ebere ogene awụ m nwaanyị wuru nne di m makwa ihe nwaanyị vuru nwala afọ ọnwa 9 ịma na ibucha nwala afọ ọnwa 9 banye gaa nyịa nwa ịmara ihe nwaanyị na-ahụ ma ọla anyị nwa ọ nyicha nwa afọ ka ya na-eme nwa gị n'elu m ala obi nne ya ga-eyikwe ama m otu a nwa dị nne eli ya anya ihe na-agba m n'obi ọkwa nwaanyị dị ka m nwaanyị bi ọ ya mụrụ ya ndị otu ọ gakwa na-ede nwaanyị mụrụ nwa gaa hụ nwa onye ọzọ sị na gị egbu ya egbu ị gaghị emetara ya ebere nwata metụ ihe eji egbu ya egbuo ya o metụ ihe ga-egbu ya ya nwụọ ama m na ihe ga-egbu ya ga-egbu ya mana ọ ga-adịkwa mma ka eleba okwu nwatakịrị anya tupu egbuwe ya ọ bụrụ na a ga-egbu ya egbu biko mana ụfọdụ onye ntakịrị nnọọ ka anyị gbaji nwoke ahụ ebe anyị gbagachara n'agba ọkwa ya o nwere eziokwu mana a ga-atachakwa n'anyị a ga-ata anyị kemgbe nne siri mụọ ma hụbeghị m nwoke na-acha rịọrọrịọrọ ka akpụrụ otele ọkụkọ mana nna enwekwara efe oyi a ga-ejide ya tụwara nke m na gị mana ndị agha anyị dị egwu ị hụrụ nnọọ ka ha siri gaa nnọọ jide nnọọ nwoke ahụ ụjọ atọ dị ya ọ ihe mere ha ji wụrụ ndị agha ọkwanụ ya mere m ji kwuo na aga m alụ onye agha ya ụkwala nnọọ na anya gị nọ nnọọ ebe ha anya m nọ maka na abụ m onye iwu anya na-ada achakama gị ọkụ ọkụ mgbe niile ngwagwanụ m ele ka anya gị gbakwa m ugbu a ka m mara amara mma gwa m nnọọ nke bụ eziokwu ị hụrụ okpo nkụ n'anya akpagbola m ọnụ ele ka ewukwanụ ahụrụ m ọkpọ nkụ n'anya ka elekwa na ajụjụ ajụkwala m ihe dị otu ahụ ọzọ ajụkwala m nne were nri gị nwoke ahụ taba n'anya dịka ihe ịba ịpịkụ maka na-eme ya achaka ụdị achaka achapụ ọ dị iri ndị kwụsị na-enwe obi aṅụrị na-enyegharị isi na ogbu eze pụta ụkwara nwa nwere efe ihe ya nre ụmụaka ji si ọpebe ka ọnwụ onye mma cheka njọ ọ bụrụ na ọgụ a ka a tụkpụrụ n'ụlọ nga oge ndị a niile obi ọ ga-adị gị ị gaa na-eche echiche ikwu nwoke ọcha ahụ obi adịghị ya mma nri anọzi ya n'obi ka ị ji na-ekwuzi okwu ka gasịrị ebe mmadụ ị na-ekwukwa ahụ ka onye ekwu nri ka nwoke ume ọ ji anọ maka mgbe a ga-egbu ya gazira m nlele si na ọ ga na-azụ ya chetachichara m ụmụkwu osisi dị iche iche m ga na-ejizi aka na-enye ya adanne o nwezikala ọgwụ atọ m n'ụlọ ya ka m isi n'ihe onye iberibe isi gịnị
ka mmekwu ego kwubere m adịghị ka mkpọrọ iwa ada eze adịghị ka ịchọrọ inye onye ụka ahụ na nga nri ọkụzi nkwọrọ ada si mana ilekwa ya nri o lekwa ya ọma nri maka nwoke ị hụrụ ebe a ọ na-atụ ụzọ chagbafụla ebe ụlọ nga ahụ ọ nọ ọ bụkwa na eme amarakwa ya ugbu a Ulumma ole ka kpọrọ gị na ma akwụkwọ ya buru onwe gị gaa n'azụ ụlọ zie nlele ozi zuru gị na nke m na-agwa gị ọchọ mgbe n'okwu lelelu ya mụ ọwụlụ mma abịa ọbụchebe eme Chineke nna ya ike m ka m hụrụ ada ka m chi nwa ya ụtọcha ahụ ada n'ụlọ ka m chee ya ọnụ n'ala legoni ya ma ọ na-ekwukwe nne m na-achị na o mere ọfụma onye ndị hụ nna m n'anya nna m wee kwuo eme ọ sị kpọ ya n'ụlọ nga ka ọ na-ebe ata onwe na ahụ olu mba iwu ome ka nna akwa mụ na gị na-abụ taa mụ na gị na-abụ n'ụlọ a mma echi m ọnụ n'ala nwoke Onyeocha ya jụ na ọ ga-eri m jiri nwayọọ buru nri ahụ bughachi azụ na enwere ike atụrụ anọ nzọ agụ ya ọtụ ma na a ga-egbu ya mgbe na-adịghị anya ọ chịfụchala akwa ebere ya na-emezi Nneọma ị na-emetere nwoke ahụ ebere ihe ijebere nwoke ahụ ebere ị mara hapụ nwoke ahụ ya alawa obodo ha ga-achịrị ndị obodo ha lọta ebe a taa ya agwụla anyị apụghị otu isi ekwu ya bụ otu m si ahụ ya maka na ịjụọ m ana m asị na nwoke a nchechara m onye furu ụzọ ọ dịghị m onye bere n'ukwu obodo anyị n'eziokwu ịgwa gị eziokwu ọ dịghị m ngwa nsogbu adị anyị ga-eme ya dịka igwe si ụla ka anyị na-ala ọgwụkwa na ike agwụla anyị ma ọ na anyị arụchala kama na ịma ihe na-eme n'obodo anyị ugbu a ndị agha bidoro onye nke kasị na ọwụ onye mmụọ ama m ya kpatara njisi anyị rụtụ anyị ala ịrụtụkwa ọkwa anyị lawa nne mana eche ma nne m si atụbala onye ọwụ na nga okwu atụbara ya na nga mana ime ama ụka nwere ụmụnne ndị ọzọ buru ibu ga-abịa bịa ọgụ ma ọ bakute anyị n'ime ọrụ nga gbuo anyị ọ ya kpatara njisi ịnụtụ ka ịbịa anyị alawa mana nne m ifere onye mmụọ anya ahụkwa m uru emekwa ka ịlaba ọgụ ebe ka anyị na-ala gwa m nne m agwa gwa m ya gwa Adaeze, ị chọrọ ịrapụta m? Ọkwa nnukwu nsogbu ka ọ bụ dịrị m ma eze nwe ka o si chọpụta na m si ebe anụ ahụ. Naanị nkeji atọ biko, naanị nkeji atọ. Aga m egbu oge biko. Adaeze biko, egbukwala oge. Aga m egbu oge. Ndewo. Ị ga-eri nri ugbu a, ị ga-eri ọsịsọ, ị ga-eri nri. Riri. Ị ga-eri nri. Tinye ya n'ọnụ gị. Riri. Thank you.
You. Hi. Friend. You. Hi. Friend. I will teach you Bible. Bible. Don't run. It's good for you. Bịa nwoke m. Nwoke m. Ka ihe mere Adaeze o ji agba ọsọ. Ị na-anụkwa n'ife m na-ekwu. Naanị ka mkpụrụ anya dị. Eche m enwekwa ka isi kpawa ka nzuo gị ike na ugbu a. Achọrọ ka anyị were nwayọọ wee leba anya n'okwu gbasara anyarị a batara n'obodo anyị. Ka anyị ghara ịchụ ya n'ike, ka anyị ghara ịzọ ya ụkwụ maka nwa onye ma otu o si bata n'obodo a. Nke mbụ, ọ naghị anụ ihe anyị na-ekwu. Anyị nwa anaghị anụ ihe ọ na-ekwu. Anyị amaghị iji ya. Eze, echefukwele na onye nke nwere ike ịda ogbu ọ ga-ekwu okwu iji chọta ihe ọ na-achọ. Okwu Okoro kwuru okwu na n'ihi na nna nna anyị ha lụrụ ọgụ ha na ndị nkume n'ihi ala dịka nna m gwara m. Ndị nkume wee dinye ndị ọgba nke ha na-abịa na-anwụrụ ju ndị be anyị na-aga afụgbu ha mma dịka oke. N'anya kem onwe kem ma n'akụkọ amaghị m ụlọ onwe na ụlọ ọfụgo na ahụnube m ụdị onye anyarị a n'obodo anyị ahụ. Ya mere eze, okwu a awụghị egwu aja apụta mma egbu. Eze m chịka nka, ndị iche ibe m ekele m unu. Ihe anyị ga-eme n'ọnọdụ a ugbu a wee ije kpọtụrụ eze mmụọ. Ya jụọ mmụọ be anyị ajụjụ ka anyị mara n'ebe ihe echi. Onye ọwụ mmụọ ka ọ bụ mmadụ. Ya mewụrụkwa na mmụọ be anyị akpatala atụrụ a ga-eji chụrụ ha aja. Anyị na-achọ ije buru aka anyị bukwesị onwe anyị ihe anyị na-ama. Mmụọ be anyị wee chụwa anyị. Eze m, uche m ka m kwuru. Okwu gị dị mma. Ana m akwado ife ichie kwuru. Maka na ife ọbụla chi anyị kwuru bụ ekwusi ọgwụ. Gbam! Ebe ọ bụ na aka chi obodo anyị batara n'okwu a, okwu ebiele. Eze, echere m okwu emekwele n'onwe ya. Ọ ka o mere. Ọ na-bụ afụsị ọnụ nnụnụ ajụba kedu ebe o siri nri. Ndị ichie ekene m unu. Obi dị m ụtọ otu onye ọbụla si tinye ọnụ n'okwu a. Arụrụ ile unu ụtọ dị mma. Maka agwọ otu onye hụ o mere eke o. Ka ọ ghara ịwụ na mbụ eze okwu chọọgwụ, eze okwu na-ebi n'olu ya. Biko ya mere nke bụ na eke biko gị na Okoro ga-aga hụ eze mmụọ ka onugwu ihe anyị kpebiri. Oh,
na anyị na-anụ. Ele ihe ndị mmụọ kwuru. Doliva. Ai! Ai! Ụmụnne m, ajụọla m ese. Ajụọla m chi nna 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 anyị ha. Ma ajụọ nna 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 anyị ha. Ha sị na ọ bụrụ ma ile anya n'elu ị ga-ahụ na ozi esiri ahụrụ ọkụ enweghị nke na-agafe agafe. Eze mmụọ, ịma asụ nwata agbara asụrụ gede n'ihi na asụrụ gede egwu ndị mmụọ. Sụọ n'asụsụ anyị ga-aghọta. Ihe merenụ bụ ajụọla m ese mana enweghị ihe ha gwara m dịka eze mmụọ obodo a. Anụ masị unu buru unu nwoke a gaa tụnyere ya n'ajọ ọhịa dịka onye anyị na ndị mmụọ na-atakọ ọjị ụtụtụ ma na-erikọ nri. Onye nwere ike ikwu na enweghị ihe ọzọ m ga-agwa unu mana oge ọbụla emechara zie m ozi aga m emekwa ka unu mara ihe ha ziri. Okwu agwụla ngwa ịla. Igbu a nne ga igbu ya gị na ebe na-ebele akwa bụ akwa ka ị na-eme ị na-echewe n'ebe akwa nche ka o betasị akwa iwe ebuwe nke gị onye na-aga ahụ n'ụlọ a Adanne ị na-eme na-agbakasị m ahụ eziokwu ọ na-agbakasị m ahụ o nwere ka o si eme gị n'isi mba asị m onye na-eme gị n'isi ya wuru na isi m n'ihu pụ ụgbọ mmakapụ gị ntị nwoke a mere nwoke batara n'obodo a na-agụ akwụkwọ ya na-ele ya anya kwa ụbọchị onwe onye ọ tara ji onwe onye ọ tara eze ya onweghị onye gasị na o mechọrọ ya ka ihe o mere ụnụkwana ihe o mere azụ m ya na-eke ụtụtụ ube ka tọrọ nnukwu ụtọ
ama m na ọ ga-amasị gị ọhịa m ji wetara gị. Ọ naanị ịmasị m. Maka osisi ubeke nwere ezigbo ụtọ. I were akwara dị m ka ya? Edosara m ya na ndị ichie na-enwe mkpakọrịta ụka gbasara esemokwu ala dị n'etiti eze adị ukwu na nna nyere. Ha mechaa tupu m ewegara ya. Ọ na ebe ahụ gbara igwe? Nne. Ndewo. No, ndị ebe a na-aracha ube. Nwa gị nwaanyị wada nne m nọrọ ebe a na-ebu onwe na-akwa achụkwu onwe ya. Ndị ka gwara ya, bụrụ obi Chineke gwa m ka gwara ya. Ntụrụkpa. Ị mara na ọwụ mgbe a na-akpa ahụ ha ka alata ntụrụkpa. Bụrụ obi Chineke gwa m ihe gwara ya. Ọwụkwa mere ya ka ugbu ahụ. Eziokwu. Ife ị na-ebere akwa enweghị isi. Ị na-ebere akwa. Na nwoke nke ọcha ahụ ewetara n'obodo anyị Igbo anyị na-akpọwa gị aga ọrụ oke ime ọhịa ebe ọ ga-anọ hụ nne ya na nna ya ọ bụkwa na o gwere gị na nna m akwụkwọ bịa ngale ebe akwara akpọghachi ọnụ ọ maka nwoke a ka atụbara ọhịa onye atụbara ọhịa ụmụ anụmanụ agụọ dịla atachala ṅụọ mmiri ka ị nọ ngala akpọghachi ọnụ ndị kwanike oke ndị masị m ka m jụọ gị ka ihe nwata nwoke a mere ka ihe nwoke a mere ka ihe nwoke a mere ji gbufuo ya ọgwụkwanụ gị na-egbufuru ya egbufu nwa wu nne gị mgbe a na-ekwu okwu ihe gbasara nwata nwoke a ebere m mere ya maka na nne ka nwa nne mụrụ ya agakujire m nna gị garịa ya ya mere njika kuche nna gị garịa ya si ya biko ya jiri n'ọnwa ya lobe okwu anya ka mụrụ otu a gị shime nna gị asị na ọ gị kpe eze mmụọ ka ọ ga-ajọ ndị chi ala anyị ha ga-eme gbasara okwu oke ọhịa ahụ atụbara ya ọ ndị chi ala anyị si atụba ya ebe ahụ onye chi ala anyị kwuru ka e mere ama m na ị nwere obi nne gị harawa ọ gị nlatọ gị ma Chineke biri eluigwe mmetụ aka ị ga bọchi ga-afọ ọsọ ọkụkọ okpara hafụ ya nne m obi adịghị m mma nne m obi adịghị m mma diwe ya ụmụnne ị mana ihe dị egwu agaghị akwụsị ime n'obodo anyị ọgbanjaka ọ bịala ọzọ ka ebe isi nụta nke na-ịchọ ikwu ugbu ka ebe isi nụta ya ịma na ihe eji mara anụ gị wụ iwere ọnụ dosa ka atụrụ na-akụ ya gbagbagbagbagba ebe ọbụla ị ga ngwa kwuo nke iji bịa ugbo iwe ha ọnụ gị na ị nwere ị na-eji ekwu okwu ihe m ga-ekwu ihe m nụrụ ihe m gwara nne ozugbo gwagwazi anyị gịnị mere nne m ihe mana ọwụkwa na ọmụwa kwuru ị mana anụrụ m sị Adaeze hụrụ nwoke ọcha ahụ n'anya une onye gwara gị nka onye gwara gị onye na-aba n'ụlọ mkpọrọ ebe e desara nwoke ọcha ahụ n'abalị ịnị ya na-aga na-eme ihe dị agha gị si na ọhụ ya n'anya ọ hụrụ nwoke ahụ n'anya maka na ọ na-acha ọcha ekweta m ihe niile na-ekwu ụlọ nga ndị nche na-eche nche mgbe ọbụla ị hụrụ ihe ahụ m na-agwa gị ọnụ gị werela ka ogologo ka opio ọ ga-adọpụta gị ọ ga-adọpụtarịrị gị ebe ịkọchala ihe niile nọ n'obodo ọ bụrụzie na obi eze ka ị ga-akụ ugbu a ọnụ gị lee nsogbu gị lee ya ndo n'ebe enweghị nsogbu ọ ga-etinye m ihe m tụrụ awashi ka onye n'ihi ọ ga-ekwu ya ebe ọ na-ahụ ya n'anya elee ihe mere na ọ na-eji ebe akwa ihe gbasara nwoke ọcha ahụ ka njugodi gị ebe ka ị si enweta asịrị niile na-akụ ị na-arụ na be eze lee ihe m na-ekwu ana m ihe na be eze ma ichefuola na nna m na-enye ngwọ ọ na-eme nna m lọta o bunye m ngwọ
bugere ebe eze ndị arụ nwere ntakịrị nnọọ nyeta ofu n'ime odibo ka enyi nwaanyị a ya gwacha m ihe niile mere na nke eze gị na-agwa m ngwa lenu ndụ gị si n'isi lere onwe gị ala nna gị ga-ebunye gị mmanya ga-abụnye eze ị gaa na-enye ya ụmụ odibo eze maka asịrị ele mgbe ike asịrị ga-agwụ gị gbagodi kemgbe ị ga-agbanwe ndụ ka obere m ga-enye o metụ ya n'ọnụ o metụghala ya ọnụ ya agwa m ihe niile mere na ihe niile ya agwa m ya nsogbu adịrọ ama na ime asịrị niile eziokwu dabere emume anyị n'afọ a kwesịrị ịwụ ihe ka anyị rie nị ṅụọ nị nwa nwaanyị obiọma n'afọ ọzọ anyị akpọ nje ndị ọzọ na ndị obodo ha anyị na-eche eme mana mụ onwe m cheburu ka anyị gbatịkwuo aka karịa dịka anyị si emebu n'afọ gara aga ịkpọbata ndị anyị ga-ele ọbịa n'ime afọ n'ihi na ajọkọchi nonyere anyị ọfụma n'ime afọ a mkpụrụ osisi anyị mere anyị nwere nri oriri n'obodo anyị ana m eche na atụmatụ arụ isi ka anyị mee ka ahụ abụrụ nke anyị bụ ezigbo atụmatụ maka na ọtụtụ mgbe anyị na-asị ka akpọta eze nke a ka akpọta obodo nke a ma dịrịzi agaba mana eze na-ekwu sị na anyị ga-enwe mmemme oriri na nkwago anyị nwere ndị mmanwụ anyị nwere ndị egwu atịrị ọgwụ anyị nwere ndị na-agba mgba na ọtụtụ ife ndị ọzọ ga-eme ka mmemme a daa ụda ihe a ga-akaba bụ olee etu anyị si akpọ ụmụ nwaanyị anyị ha gwụtara anyị ndị ga-agwụta ji ndị ga-agwụtara anyị akịdị na ndị ga-agwụta ụgba ekwolokwu mmanya anyị emerụwe ihe ndị ole ji oge afọ jide egwutere ya mana ihe gbasara akịdị na ụgba na ihe na ga-eri nke eze nwaanyị m ndị inyom ibi ya edoziri anyị nke ahụ ọgịnị na-eme onye eze ekele m gị ndị iche ekele m unu onye eze ikpecha gbala ndụ ka ọ ya mere anyị ji kpọta ya unu ji aka unu nye anyị ike itobi ha n'ajọ ọhịa otu anyị na-eche eme tụfie akwa ajọ ọfịa ọrịa tụbie ajọ ọfịa akwa ebe ajọ ọfịa tụka o merụrụ ala ka ọ gịnị onye eze enwe ihe m mere eze amakwa m ihe mere di mama m eze mgbe di m lọtara n'ụbọchị ụnyaahụ ya gwa m n'ahụ na-enwughị ọkụ o ruzie n'ụtụtụ a ọ sị ka ọ ga-ahụ nna ya ụka igwe ka onye ihe mgbọrọgwụ ọ gbawojiziri m anya na nna ya ụka igwe tikọ ụmụ ntorobịa obodo anyị si na ikpechi agbaala di m ikpechi agbaala ya ihe ọjọọ ị mere nsọ ala ngwa gbọrọ ya mịgawa biko ajọ ọhịa arụ onye ọbụla ikpechi kpara a na-atụpụ ya n'ajọ ọhịa ajọ ọhịa
nke ahụ ọ pụtara na m awụọla nwaanyị ajadu otu ntabi anya ezigbo di m hụrụ n'anya ama m na onwe onye imejọrọ amagara m na chi obodo anyị anaghị egbu onye na-enweghị ihe o mere o ji ofo ga-ala ndụka dị nna gị enwe onye o mejọrọ amakwana m ihe mere ụdị ọrịa ji wee bịakwute ya ama m ihe mere ụdị ọrịa ji bịakwute